Ifeanyị, nke na-eme ọnụ a, kụzienụ m otu esi akụ ọkpọ. Ị chọrọ ịmụ? Ee. Iche na ihe obere nwa lekwu ya na-ebicha ibe mụ na ịmụta iwe onwe oge bụ anyị ga-abịara nga nọrọ n'ọkụ. Iche na ị ga-anọ n'ọkụ ịga mụ na na imenwuru na. Will you keep quiet? Setie setie kụọ amadi like this. Obere ya mana m bụ Madam Chinaza, obere ya nke si na mam ihe ọ bụla ịkụzi m emenwu ya. Mana mụ bụ ofu ha na-akpọ odogwu. Sokani na ị chọrọ ịmụ dose n'ọba gị. Look at you. I not hear God. Left hand, left hand. Jesus. Jesu! Sorry, sorry, oh sorry, sorry, amara m mma mme ya. Ifeanyị, point of correction, anwa akpa na anwa kpọ m Chinaza ọzọ, afa m bụ Madam Chinaza. Don't worry, all those things makes me You be strong. mumu. Oge made him Think say they wise. Ka nwa obi akpọ. You are a mumu man. Yeah, let's go. Ọ mụ na gị na nwoke na-anụ ọgụ. Ehe, nwoke na-anụ ọgụ ọ na-achọ ọ bịa ọ na ọ chọrọ ịchịkwa ọsọ. Bịakwa nso. Bịa nnukwu na bend, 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 bend. Ọ chọrọ ịkụ gị ọkpọ. Dodge ya. Ị bịa turn kwa this side. Look at you. Ọ chọrọ ịkụzi gị n'ezu a. Iwe nje ụna, n'aka ụna. Iwe nje ụna. Jesus! Chineke! What? Mana bụrụ ogwu asị m na ọ na-eme gị nwakpo obi, akọ gị ọkpụ nwakpo obi. Ọ maka ya ka ị chọzi. Si ebe a pụọ nchịkwa.